That, sir. I'm more Beke. I turned that language for you. I turned that language for you, and I turned that touch here. I turned that touch here. If you here, give games what else to buy him now, but I'm Kata. And that's what English. What I want to get she shop with you, log with English upon that. Sir. I think I told much in honor again at Takasumesa. You know, yet you got. Okay, man, how will I make back up and in Aqua? Yes, sir. We're a phone get the one I'll give you not a lasso. Okay. I don't want to again. You behind Inishi. You behind Inishi. Yipuya. The way phone unala, the way phone unala. Singing the way phone unala. Okay. Hell, Chineke. Come, hey. Come, hey. If you think I'm joking, I will block you. Turn your back. Turn us, sir. Should I turn? Mpago wonyo ogun. Mpago wonyo ogun. Olu. Eleyi hotel gị ji shikwe n'ike otu a. Oshike. Bịa were phone gị. Achọ m ọchị n'ọnụ gị. Okay, sir. Aha gị. Chidera. Chidera ọnya. Ngoka. Ngoka Chidera m ga n'iru megị nta ọkụ mana ihe ọ bụla anyị mere ebe a na-aba n'ihu akwụkwọ. Yes, sir. Hotel shiri ike. Kwechiri hotel. Oshike o. Tere Chineke agba ka ọkụ tia. Ọ gị na-agwa m anya gị ọgaga n'azụ hotel gị. Eweliwe. Oh, maka ihe. I turned that touch from you. I turned that touch here. I got deliverance here. I turned that touch from you. Let us eat I'm not joking here if you think I'm joking here. Aha. Chidera Ngoka. Nigga na ha dendo. And therefore 24 going to 25. Go tell all our mahadu. Eh. Get a kegro. Economies. Umunagabiola. Had the 5. Pagana Mari had Azoko. Olu. Pagojang goof. Mba. Negojang goof. Olu. Arobala Nagembo. Olu. Ijaba Club. Olu. Once in a while. Ijaba Club. Get with English. Owaraya. Owu mgbe niile ọ agụrụtụ aga apụ. Ijaba club Ebala club mbụ this year. Okay, agbala m club mbụ. Ijanga. Mmadụ letra ala. Abụọ. Ịma iri eshi.
ọfụma ọfụma. Ebe ha na-atara gị. Atala gị na moto mbụ. Olo. Ego inye load mkpu ị na-eti. Okay. Obere mkpu ka m na-eti, ana m etisi mkpu ike. Tie obere mkpu ahụ ebe a, tie ya otu isi eti ya hịa. Aga m etilipu ya ebe a. Ewere iwe, aga m etilipu dị mkpu ebe a. Ọ na-egwu egwu ebe ahụ. Tie obere mkpu ahụ hịa. Ya mkpu m na-eti. Ewere iwe, aga m etilipu ya kpa nkom na-ele m na this life m nọ na my uncle ga ma ebe a m nọ na. Agwakwara m gị na ihe a ga-aba n'ihu akwụkwọ dum ị na-emele ya ọbụlụ ma nke iti mkpu na ewere iwe ya mkpu ahụ Chineke agbaghị ọkụ mkpu ọwụ. Yes, sir. Ọkara olu n'ime family ha ya wụ malakuku. Boy your number, congratulations. 081 01375331. Jide karantele. Hamburger Bianca. Sir? Hamburger Bianca. Okay, sir, this is my first time on your show. Igbo kamsuga Chile kapo ko Igbo kamsuga. Yes, sir. Teleleke biara with English I reply. I'm sorry, sir. I'm sorry, sir. You told me up top ask English. I'm very sorry, sir. You go bara. I can ask we are not very sorry. We want you up top can't get out and very sorry. Hey, I will phone and put the noise in my back. Okay, sir. You want you? Yes, I'm more Igbo. When you're back, I'm more Ebonyi State. Okay, man, I will have back. I'm more Africa South. Okay, man, you will have back. Yes, sir. Yes, sir. Aya, the phone na la lazo. Tono. Gani jakwa kwe na eyi onye ọbụla nwụrụ anwụ. No, sir. No, na asa akwa. Onye no ga ha chigochi gị na nwoke bi gị bịa ka bịa all TV na all TV. Si ja akwa ya dị eyi onye ọbụla nwụrụ nụ. Mba. Ọ nika ka yi. Nika ka yi. Yes, sir. Were phone. Yes, sir. No. I'm the blessing. Onye ahụ ji phone ahụ n'ọda asasị agbatu gbanyọ phone ahụ. Biko, why you that TV, Biko? Blessing Onya. Blessing Kulu. Onya? Kulu. Onna gị wo Kulu. Yes, sir. Gịnị wo the meaning of Nkulu? Fandi Ghana, Mpambo onye Ghana. Mambo onye Igbo. Gịsị kwado m na iwe onye Igbo. Yes, sir. Na-asụ Igbo. Yes, sir. Ebe afọ ole? Adị m 27 years. Nna gị ọ dị ndụ? Yes, sir.
Negodendo. Yes, sir. Akwa Igbo ka anyị na-asụ yes na akwụghị n'ọnụ nwa yiri onye mere autopsy achọm da tọchị n'ọnụ ga-ajụ agwaga gị ihe a ọwa Igbo ka anyị na-asụ hia yes na afụghị n'ọnụ inwube like this ihu ga-adịla otu a onwebụ onye berele gị bam ihu ga-adịla otu a gị bịa gị etigere m yesa ibege ha akwa ihu ga-eyi onye ebege akwa Achọrọ m ịchị ọchị ga-eme. achọm that thought from you onye ara ọnọ na be nna gị Biko ọ tọrọ m ajụjụ ị jụrụ m. mpa gị ha nwere onye ara side ha No, sir. Mba, enwere onye ara. mma gị kwanụ Enwere onye ara. ara ọgbala gị ma mbụ Mba. ị ma ire eshi Ama m na-eshi. ije eshi ushi Sir? ije eshi ushi Ọ tọrọ m. ije eshi ushi Chimshushi. Ọ tọrọ m, sir. onye Igbo ị nwere ahụ ushi ahụ Mba, ushi mba. No, sir. mmadụ ole tarala gị Mmadụ ịtọ. aha ha afa ha Afa ha. Afa ha bụ Ima. Prince. Ọgụgụ nke ọzọ anwụla. ọ nwụrụ n'aka gị Mba, nwụrụ n'aka m. O nwere accident. Donna chai ọ nwụrụ na Yes, accident sir. ị ga-eshe ọ nwụrụ O n'aka nwụrụ gị n'aka ya m. ya Donna ị mụọla nwa Mba. ị lụọla di Mba. ije agwụ ụra Mba. gịnị ka ị na-eme M na-azụ ahịa. Abụ m etre. ahịa gịnị Ahịa Tokumbo. Okay. Ahịa imported goods. Toys, akwa, shoes na ndị otu ya. otu naanị gị Ee. M na-eme supply, wholesale and retail. ihu gị yikwere n'ihu onye na-agba mbọ nna ị nwere ihu nwaanyị na-agba mbọ isi ike nna Thank you, sir. nwaanyị na-agba mbọ iji akpa aja ọtele Nwabere. iji na-akpa aja akpa ya maka ị na-agba mbọ ị na-enwe taịm ịkpa aja Ọ nwebere. otele a na-abụ abụ ebere gị ugwu Sa? ebere gị ugwu Mba. otele adịghị ara gị osiri ike Ọfụma ọfụma. ara siri Ọ ike kwụrụ abụ ya ọtọ. a sị m ara gị osiri ike gị sọ kwụ ọtọ Yes, sir. O shiri ike. ara siri ike emega ịga ụlọ ọgwụ nna emeghị laba ara ụmụ nwaanyị ọwụrụ ara ha siri ike gaa n'ụlọ ọgwụ nna gwa dọkịta ara gị siri ike ya emeghị laba ara nna Okay, sir. ọwụ mbụ ịgbaga mere ara gị ka esiri ike like this nna Okay, sir. ọgba m ara siri ike ka m hụ eze gị
Again, hello, dim peanut. And it's simple for ma. Hello, dim peanut. Tieba. Ow, odogu. Ah, the tank one can Okay. Ow. Odogu. Ow. Commissioner, no, you're Lagos. Congratulations. Waganiru or number. 09091 34940546.